mana asị na ihe a na-amaghị ka esi eme ya ka esi eme ya dịkwa. Nwaanyị ga-enwe m ike ịgwatụ ya okwu? Enwere m ike ịgwatụ nwaanyị gị okwu maka na ana m eche na ngwa ya okwu nwere ike inwe ntụgharị obi. I'm so sorry. The way you charam, you ain't when you got a couple of women again. I'm not going to make a mistake also. Almost a wake up no. Go. Stop. You come to this media. No. The people may bad become. Madam, get one. Oh, better than she get like you got not been influenced by mosquito. Please. Anyway, I've been making work Ijowa. Yes. Ijowa dim. Ijowa so wild. Ijowa dim. Machi aso who don't hear mwara zakota kushenunti. Ito da juju. Eh? Eh you go nyara. Yes Ijowa dim. Ka Chere duno anara m so inyere iju nwa ọrụ n'ụlọ akwụkwọ mpaga. No. Enyere m ya ọrụ, yes, but ụlọ akwụkwọ nna m. Oh, nke m. Enyere m ya ọrụ. Another me go. Eso? Enyere m ije ụwa di gị ọrụ n'ụlọ akwụkwọ m, ọwụ ike nna m. Kegi? Yes. Hello! Dominica, ngwanụ. Anya nwere ihe ahụ ekwughị. Ụlọ akwụkwọ kegi. Otu na ihe nwere ụlọ akwụkwọ. Wowo dere ka gị. Eso. Ya wu COE. CEO. Yes. Ihe na-aza. Eso. Chai. Ihe na ya, o ihe kwughị. Asa ahụ dị mkpa, ahụ ogwogwo imie. Otu ihe pụta ugbu a, inwe n'ụlọ akwụkwọ kegi, iwu si ihe ha nna. Una mgbage ogwara dị Swiss. Ya arụ jisi ụlọ, nsụkụtụ ala niile. Ya wunu so ihe a na-eme. Ịhụla ya? Ịhụla nna m. Ịhụla ego ọgọ. No, ekwedum. Kwedum na ego ọgọ. Madam, Hello. Agbahụla m ihe na ada. No, awụdụ madam. Lerukwe na anya, awụdụ madam. Abụ m dominate. Abụ m Dominica. ilekwa n'anya onye na-agwa okwu ụkwanụ di gị. Eso? Ije ụwa ụkwanụ di gị. Onye? Point to correct. Alụbeghị m di. N'elu, agwa ha. Alụbeghị m di, ha na-egewe camouflage. Ọ ha na-eme. Enwerela ntụrụ, chere m agwa dị n'ogo. Otu na ịhụrụ m. Henwo SSS single still searching. Oh henwo alụbeghị m di. Ele kini ele m yarụ ka agbara m akịrịkọ. Ana ekwu ka yarụ ka Dominica ọwajọ nwaanyị. Awụdụ m ajọ nwaanyị. Ahụ m ezigbo mmanụ. Ọgwa nwaanyị ngwa gee na ntị. Nwaanyị lụọ di. Ya kwara ngwongwo ya ụlọ geji. Ya ga n'ụlọ di bu ha ya. Nọrọ nga ngwu ige. Ya wee gwi m. Akwa ihe ọwụ. O teenage alụ di. Ngwana nna mmadụ na gị ebele ole onye nwe ya ụlọ nwere nwa oke. No. Ọ bụ dekwu na nghọta ya ụlọ kem ọwụdụ ke di m. Onwe ihe m chọrọ ịgwa gị. Ọ gbasara maka nwunye m, enyi gị nwaanyị. Onye? Mba. Onye dị? Nwunye nke gị enyi m nwaanyị. Mba, onye ahụ abụghị m.
enyi na-enweghị ike ige ndụmọdụ, enyi nwere n'ike igbu n'ihi ofe iliri nwanne ya nwoke o nwere ego o mere nka ọ bajuola ụwa niile. Gị na-akpọ m mba ọwọghị m mba biko madam nwere nwayọ echekwana mma edu nyere ụlọ eche m ọwa I thought what is gift ọwụ gift ọwụ enyere onye ọwụdo ọnụ o nyere mme adanne ọwụ mmewe ogorola ada ọ na-ata ihe m kwuru na-eme ngwa m akọruole gị ọ ma akọbere ha gị mbụ abịado ụlọ anyị nne ji anyị abụọ ịghọtala nne ji anyị abụọ mmi na-edu hapụkwasị akpam ya dede m ọwa ọ ruru ihe dede ihe nkwa akpa ya dede m ọ m kurie anyị m abụọ ya ele ụlọ asị m adanne jide ịgbalịala ọgwụdo ka anyị ụdụkwanụ ka ọnụ oge mme nna anụ m thank you. Ngwa wetu obi gedala ntị m agwa gị akwa ịhụrụ ije ụwa bịakwutere m with his pure heart. Ije ụwa told me everything. Ije ụwa gwara m na ọ hụrụ gị n'anya ọ laikere gị o nwere o ji bịakwute gị maka ị na-arụ ọrụ ya nwa nwetakwa n'ọrụ future na-adịrị very bright. Ije ụwa enweghị ihe ọjọọ o buru bịa n'ebe ị nọ ọ bịaghị ka ọ bịa buru gbaa ọ bịara ka ọ bịa nọrọ ọ hụrụ gị n'anya biko enyere ikwuchele ngwana m ajụ ọnụ gị ajụjụ enwere m mkpụrụ ajụjụ abụọ kemgbe ọ kwụrụ gị ego ole asị m sị ije ụwa gị ọ kwụrụ gị ego ole ajụjụ ka abụọ o nyere gị ego ole ijiri ga zụọ bleach ka morning fresh ị ga-eji asa m isi iji ụwa digere gị saa ga-edige gị bịa ịbịa sam bren unu mejerie m anya mee m pọpị reri ụlọ m ọgụda wọkụ eme ihe mere ikwuchele ngwa si n'ụlọ m pụọ si n'ụlọ m pụọ ụlọ wụnụ ke gị ọma edowe ọsashu nsị si n'ụlọ m pụọ ọwụnụ ke gị eleke bụrụ na-eme m na-eti otiti ya ka bụrụ m wickedness lere m anya nwụ nwaanyị obiọma biko si n'ụlọ m pụọ ịgbara nkịtị come on, do your jobs ọwara na-agbaghị nwụrụ kai iwe ọgwụ kwụpụ ụka chụpụ ya ije ụwa ahụ shiela anya ibere ga asa m isi nọmba sara isi asa jisekwa ha oyi ewerekwa ha bleach otu sa ndụ gị bagasa gị ndụ na nọ nsha nne ewekwala iwe biko ụmụ ihe e kwuru inside the car that ọ dị ready igbu onye kwanụ ka ọ chọrọ igbu ngịnụ mụnwa ngịnwa ọkwa gị wụ di ya ọ na-akwadonu ka o gbuo gị nụnụnụ ebe ọ na-ashịtagharị ọnụ agagharị asị ndị mmadụ nwanne ya nwoke bara ọgaranya ka ị chọrọ ka o metara gị visa kpọfee gị ala bekee iruonu ka imenụ ka ụmụaka Igbo iruo ka igbufuoro ya nwanne ya nwoke wee bukọrọ akụ na ụba ya niile ka ọ wụrụ nke gị. Lee ka m gwa gị ịlarụ ụlọ ugbu a ị ga-ahụ na o sie na nri dọwara gị n'elu tebụl ọ dọwara ya na-eche ka irute ka irie ya wee nwufuo. Mana ihe m chọrọ ịgwa gị ewu ịnwakwala anwa gị mesa aka na nri ahụ wee rie iri na ala aha gị wụ n'ọnwụ. Mụ gwara gị sị gị na aha gị wụ ọnwụ ma irie nri ahụ ịnwakwala anwa ndụ gị nakwa atọ gị ịnwakwala anwa ruo ụlọ ka ịkpa aka na nri ahụ maka na o chebirila gị iru ha ala ụlọ ma ụdị ihe eme mana na aha m awa asa
I am the only child of my parents. It's alright. It's okay. It's okay. Does she want these tears? Otuola, ara machikwe anya nwanya na-emegi gini ebe akwa. Ebe m nọ nga. Ede no manya. It's okay. Otuola. Ndị ahụ dowere. Ọkwa ya ga-eri ya nwụọ. Ọnwụ anyị elie ya zọchie ya ụkwụ. Mgbe nke na-anwụ, ebe m nọ nga lenu mkpọkọrọ mmadụ a na-ebere akwa. Mba. Otuola. Anọ m nga. It's okay. Etodekwano manya. Tono manya kwano. Sulanam. Hello. Dominica. Nenda. Dinke loro. Ha. Dika wono mwonshe. Ilota dinugezi boti. Kente. Igi chọrọ igbu ga-egbu ihe ọ na-esuzugharị na town. Ịmakwa na ọ na-aga akpọgharị ụmụaka ụmụ obere ụmụ nọ school asapụbeghị ike ha mmiri. Ọ kpọrọ ha ụdị na okwe nkwa. Ọ na-asị ha chere na oge ọnwụ ga-eruwala na enwu ha ala. Ọ kpọbata ha lụrụ ha. Ọmụ na-agwa gị ngwatụla gị okwu ụgha mbụ. Ngwa gezie ntị. Ị hụrụ? Eme gaa bupute nri. Ibupute nri ahụ, dowe ya na tebụl, kpọọ ya, si ya bịa rie nri. Ị ga-ahụ na ọ gaghị ekweri ya. Ọ gaghị ekweri ya n'ihi na o tiri ya nsị. O tiri ya nsị ka gị nwụọ. Ọ mụ na-agwa gị. Gwatụla n'oge okwu ụgha mbụ na nne m iwu n'ezigbo enyi m nwanyị. Kama ga-ekwa ntị ka m gwa gị. Nne Dominica ga-emu ntị. Nwanyị bekee gee ntị ma agwa gị. Emesikwala ya okwu n'ụka. Mba, emesili ya trouble. Hapụ ya. Were nwayọ. Mana watch where. Onwe ha anything. Bomb. Put me on call first. Ka m na direct gị. Nona? Ngwanụ nne. Ngwadishike nona. Hapụ etila. Hapụ nwa ọhịa na-ahụ na di. Ngwanụ nne. Bye no. Nwa ọhịa. Lebiara elu dị ndị mmụọ. Asị asa. Iwu onye ọrụ. My dear. Abịara m ilegharị anya na town. Onye na-amanụ gị ka o si edozi ụlọ ya. M naanị ahụ dowere ya. Otu shetigo kwa ya. Na ya ihe m ji wọrọ asa bekee. Ahụbeghị ha ihe. Gwa ka wụ ụtụtụ.